Akuko Uwa na njikọta mgbasa ozi. N'aka ụwa nkọtụtụ tata, Soludo edugo n'iyi ọlụ ndị ebuliri n'ọkwa kọmishọna na ndị ọzọ. Agwago ndị nwere akụ na ụba ka ha sonye na atụmatụ PPCP nke ọchịchị Soludo. Gọọmenti etiti ewepụtago amụma ahụike n'efu maka ndị lagoro ezumike nka. Ndị uwe ojii na Germany agbagbugo otu ọdụm maka ịdakpo onye na-echekwa ya. Ngwa ka agbapụ ya ọsọ n'aka ụwa nkọtụtụ tata, aha m bụ Obi Ajụlụ Soke. Na ịga n'iru n'ihe gbasatara ntọala nke ọchịchị maka ọchịchị nke ugboro abụọ ya, gọvanọ Anambra steeti Ọkammụta Chukwuma Soludo edugo n'iyi ọlụ ndị ebuliri n'ọkwa kọmishọna mmadụ 18 na Executive Council Chambers Lighthouse bụ nke dị n'Ọka. Ya bụ idu n'iyi ọlụ anụ a bụ dịka emechagoro ha nyocha ma kwupụtara ha tozuru etozu nke sitere n'aka ndị ụlọ omeiwu nke steeti a na iguzobe ya bụ steeti Executive Council ya na iwepụta ebumnobi nke Solution 2.0 ka o megoro izu ụka ole ma ole gọvanọ Chukwuma Soludo wepụrụ ndị nọbụ anọmbụ maka ọchịchị nke ugboro abụọ ya. Ọ na-agwa ndị ọhụrụ okwu, gọvanọ Chukwuma Soludo kwupụtara na ọchịchị ya gbadoro n'anya ịhọpụta ndị anụ ka ha lụọ ezi ọlụ nke ọma ma gwakwa ndị ahọpụtara ọhụrụ ka ha banye ọlụ ozugbo ịkwalite ezi ọchịchị ma chetara ha na mkpebi anụnwa bụ ka ha wee kụnyezi mkpụrụ dị mma na mmadụ ruru nde 9 bụ ụmụafọ Anambra steeti. Ndị eguzobere gụnyere Managing Director Anambra Road Traffic Agency Atma Maazị Emeka Okonkwo, Managing Director Ọka Capital Territory Development Authority Dr. Osi Onuko, MD Information Communication Technology Agency Maazị Fred Agbata na Managing Director Bureau of Public Procurement Engineer Obi Okonkwo. Anyị ga-echeta na Barrister Tochukwu Nweke SAN abụrụgo onye duburu n'iyi ọlụ mbụ dịka Attorney General Commissioner ikpe nkwụmọtọ, tinyere Izuchukwu Okafọ bụ onye duru n'iyi ọlụ dịka Commissioner okwu ego emegozi ya ka ọ bụrụ na one ha dịrị 20 n'ọnụọgụ. Gọvanọ Chukwuma Soludo gwara ndị anụnwa ka ha lụọ ọlụ dịrị ha n'ụlọ ọrụ ministri ha dị iche iche na njikọta aka ọnụ. Ndị uwe ojii na Anambra steeti agwago ndị mmadụ ka ha dere edu na-esonye na usoro iwu ma ọ nwere ka o si wee dị na-aga akpara aka ma daa aka na ntị na onye ọbụla mere gara na onye ahụ nwere ike nweta katakata na onwe ya maọbụ merụọ ahụ maọbụ ntụfuo ndụ ya. Ozi sitere n'aka Public Relations Officer ndị uwe ojii na Anambra DSP Tochukwu Ikenga, ndị uwe ojii akwupụtara na ndị uwe ojii bụ ndị enyi anyị ma kasie anyị obi ka anyị na-achọ ezi nchekwa mgbe niile, na-achọ enyemaka n'aka ndị uwe ojii nakwazi ikpesa mkpesa na Command Control Room maọbụ Complaint Response Unit. Ndị uwe ojii mere ka amata na ọtụtụ mkpara aka n'ụdị dị iche iche akara dị kawanye njọ ma ọ bụ na anyị na-akpara aka emerọ gara ma ihe ọ na-emezi bụ imezi ka a ga-asị na ndị uwe ojii amarozi ọrụ ha ma ha ama ọrụ ha. A na-eme ka mata na ndị ọbụla na-akpara aka ga-akwanyere onwe ha ugwu soro ya bụ usoro ahụ dịka o si wee dị n'usoro iwu tutu ruo na achọpụtara na ya bụ ihe enweghị isi. Onye okwu ya na-adagbu n'otu Progressive Alliance Abga Chief Obi Ochije Modelim agwago ndị ahọpụtara ebuliri n'ọkwa kọmishọna ka ha gbaa odibo na ọchịchị nke Soludo dị uchu n'ọlụ ha ma marakwa mmemme dị iche iche na usoro dị iche iche nke ga-akwalite ọchịchị akachasị n'ime obodo dị iche iche. N'okwu o kwuru na ajụjụ ọnụ agbara ya na ABS, Chief Ochije Modelim kwupụtara afọ ojuju ọ nwere na ndị ahọpụtara ọhụrụ ma mee ka mata na Anambra State House of Assembly lụrụ ọrụ ha nke ọma, nyochaa ha nke ọma ma kpọọ oku nyere ndị anụnwa ahọpụtara ka ha soro nzọụkwụ gọvanọ Chukwuma Soludo bụ onye kwurusiri ike mgbe niile ịgbanwe Anambra steeti. Chief Ochije Modelim kwuru na gọvanọ Chukwuma Soludo edega aha ya na akwụkwọ nke oge n'ihi mmepe zuru oke o wetagoro n'Ọka, ọkachasị olu okporo ụzọ rụgoro n'oke obodo a, tinyekwuru gọọmenti haus na lọji shopping mall, Solution Fund City na ihe ndị ọzọ ma na-aga n'iru na-akwado ya bụ nke ga-esite n'aka ndị Ọka. Ma ọ jikwa ohere akpọkwu ndị Anambra niile ọ nọ n'ụlọ n'ọpụrụ iche ka anyị cheta ebe anyị si bunata akụnụba anyị ụlọ ma gwa ndị nwere akụnụba ka ha sonye n'atụmatụ PPCP nke ọchịchị Soludo ịkwalite mmepe na Anambra steeti. Dịka na-enwe mkparịta ụgbụpọ dijital na ọnọdụ nke ndụ anyị, Catholic Church nke Nigeria adọghị aka na ntị na nka na ụzụ na-esiwanye n'ike na-aba n'ike mezie ụfọdụ ndị mmadụ ha na-esonyezi n'ihe na-eme hapụzie ịdị na-eso ụzọ nke Chineke. Princess Ekwu ya jide wetara anyị akụkọ. Emume ụbọchị nzikọrịta ozi mba ụwa na Abuja ka Bishop Catholic Gerald Mammon Musa kwuru na social media na artificial intelligence na-ebute mgbasa ozi ụgha, njirimara adịgboroja
na ndụ efu nke na-emetụta ọtụtụ ndị ntorobịa. Ọ dọrọ aka na ntị na AI nwere ike ịgbanwe olu, foto na okwu mmadụ n'ụzọ dị ize ndụ. N'aka nke ya, ụkọchukwu Katọlik Reverend Father Michael Banjo kpọrọ ndị nta akụkọ oku ka ha zere akụkọ ụgha ma na-akọ akụkọ eziokwu tupu, n'oge na mgbe ntụliaka 2027 gasịrị. Site na Abuja, Princess Ekwi Ajide, Akụkọ Ụwa, ABS. National Pension Commission PENCOM eguzobego amụma ahụike n'efu maka ndị lagoro ezumike nka na atụmatụ akpọrọ Contributory Pension Scheme CPS na-ene anya na ọ bụ ndị lagoro ezumike nka na-ana ụgwọ opekata mpe puku naira 70 kwa ọnwa ọbụla. Ozi sitere n'aka ya bụ ihe a na-achịkọba na-akpọ PENCOM bụ nke ebumnobi ya bụ ịkwalite ahụike maka ndị ego ha na-ana dịka ndị lagoro ezumike nka pere mpe ma belata ahụ ha na-ata ije n'ụlọ ọgwụ ha bụ ndị megoro okenye na Naịjirịa. Ozi anụnwa na-eme ka amata na agba nke anụnwa nọ n'ime ya bụ maka ndị lagoro ezumike nka rugoro afọ 60 bụ ndị na-ana ego ruru puku naira 70 na opekata mpe ya. Kọmishọna anụ mere ka amata na ndebanye aha maka ya bụ atụmatụ malitere ma ọ bụ mmadụ ruru puku 30 n'ọnụọgụ bụ ndị tozuru etozu ga-erite erere na agba nke mbụ nke ya bụ atụmatụ a maka na onye isi bịara na ka e ga-ebu ụzọ lekwasị anya dịka PENCOM si wee mee ka amata na ndị nwere mmasị ga-ejedebanye aha site n'itinye barcode na akwụkwọ ederede ozi na ije maọbụ ije na mmụọ nzikọrịta ozi webụsaịtị ndị otu kọmishọna ahụ sonyesie ike na ya. Nnukwu ọdụm gbapụrụ agbapụ a na-ene anya na onye nwe ya bụ Tiger Queen na Germany abụrụgo anụmanụ agbagburu nyere ndị uwe ojii maka na ọ dakpuru onye na-elekọta ya anya. Ndị uwe ojii gwara ndị nta akụkọ na ya bụ nwa amadi gbara afọ 72 bụ onye merụrụ nnukwu ahụ maka na ya bụ ọdụm chọrọ ịdọri ya ụbọchị ụka mafa nọ na ebe ọ banyere n'ebe a na-echekwa ya bụ ọdụm dị na otu ebe dị na mpụga Le Pise nke German City. A na-eme ka mata na ya bụ ọdụm bụ nwoke gbapụrụ ọsọ ma ndị uwe ojii tụbasịrị wee gbaa ya egbe gbagbuo ya bụ nke mere na ka na ọ bụ na agbara nkịtị na o nwere ike ibute nsogbu nyere ọha na eze. A na-eme ka mata na ebe a na-edebe ya bụ ọdụm bụ onye na-enye ọzụzụ nakwazi onye nwere ebe onwe bụ Kamanzanda bụ onye nwe ya kọwara ya dịka Tiger Queen nọ na-ahụ maka ọdụm na Germany. Bruno Fernandes erugo ya bụ ọnọdụ enyemaka ugboro 20 n'oge dịka oge na Manchester United dịka ha nwetara ọnọdụ na asọmpi asọrọ eji ọkpụ goolu 3 asatara naanị abụọ mmeri ndị Nottingham Forest. Fernandes bụ onye were ya bụ okpu dịka Football Writers Player of the Season ya na Thierry Henry na Kevin De Bruyne. Ma ya bụ mgbapụta bọọlụ ọ gbapụtara bụ nke Buembo gbanyere maka goolu nke 3 nke ndị Manchester United. Buembo bụkwa onye sonyere nụ na oge enwere nsogbu oge aka ya metụrụ ya bụ bọọlụ mere Matheus Kuba ji wee gbakpunye mana agbanyeghị na enebanyeghị anya na atụmatụ VAR. Na-eme ka amata na ndị otu egwu bọọlụ abụọ ndị anụa bụ ndị na-elekọta onwe ha anya ma United na-ene anyị na chatazo na Champions League. Forest na-achọkwanụ ka ha soro na ndị ga-afọdụnụ ghara ịbanye na agba nke abụọ nya bụ na mbutu. Sonyere anyị n'akụkọ ụwa anyị na mmemme ndị ọzọ anyị na-eme na ABS webụsaịtị anyị www.absradiotv.com. Sonyere anyị na YouTube channel anyị na ABS Radio Television, afele mba ụwa anyị Facebook ABS Radio Television, Instagram ABS Radio TV. Anyị kọrọ gị na Soludo edugo ndị ebuziri n'ọkwa kọmishọna n'ihe ọlụ tinyere ndị ọzọ. Anyị kọrọ gị na ndị nwere akụnụba gụ ha ka ha sonye n'atụmatụ PPCP nke ọchịchị Soludo. Anyị kọrọ gị na gọọmenti etiti ewepụtago usoro amụma ahụike n'efu maka ndị lagoro ezumike nka. Ndị uwe ojii na Germany agbagbugo otu ọdụm maka ịwakpo onye na-elekọta ya anya. N'ebe a ka akụkọ ụwa nke ụtụtụ tata kụrụ ọnụ. Aha m bụ Obiajuru Soke.